n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke isii n'oge emume nke Ista. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke onye fụrụ anyị n'anya iji welukene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile, nchekwaba ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile. Ka anyị na-ewere onwe anyị, ezinụlọ anyị, atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke na ya odudu na nchekwabịa. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche ụmụnna anyị ndị na-alụ n'ụlọ ọgwụ, all the first responders, all the doctors, nurses, health caregivers, police, army, na ndị ọbụla na-agba mbọ iji were ụfụ na azọpụtala anyị niile na nyanya anụnwa. Ka Chineke na-agọzi ha niile, na-echekwabakwazi ha. Anyị na-erinyekwazi masị ya n'ụzọ pụrụ iche onye na-achọghị ka akpa afọ ya na-ekene Chineke maka ihe ọma nke ọ na-eme na ndụ ya na ezinụlọ ya. Anyị na-erinyekwazi masị ya maka ezumike mkpụrụ obi Azodo Njọkụ, Leonard Nwalozie na Ifeanyị Nwachukwu, na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa. Ka natazie isi ya na runye Chineke bụ n'obi ndị ọzọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile n'ụlọ ụmụnna m, na-emenyela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara m ose bụwa Chukwu anyị arịrịọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe.
Chineke pụrụ ime ihe niile, nye anyị obi ụtọ n'oge a dị nsọ, mgbe anyị na-eme emume iji sọpụrụ dị nwe n'anyị onye siri n'ọnwụ bilite. Biko mee ka emume ncheta mbilite n'ọnwụ nke anyị na-eme kwa n'afọ na-amịta ezigbo mkpụrụ na ndụ anyị. Anyị yọrọ nke a site na dị nwe n'anyị Jesu Kristi, nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Filip jere otu obodo dị n'ala Sameria gwa ha okwuchukwu maka Kristi. Igwe mmadụ ndị obodo ahụ were otu obi ṅaa ntị n'ozi Filip, n'ihi na ha hụrụ ọrụ ebube dị iche iche nke Filip n'onwe ya rụrụ. N'ihi na site n'ọrụ ebube ndị a, mmụọ ọjọọ siri n'ahụ ọtụtụ ndị ha ji pụta na-eti mkpu n'oke olu. E mekwara ka ahụ dị ọtụtụ mmadụ ike, ma ndị akụkụ ahụ ha kpọnwụrụ akpọnwụ, ma ndị dara ngwụrọ. Oke ọṅụ wee dị n'obodo Sameria. Mgbe ụmụazụ nọ na Jerusalem nụrụ na ndị Sameria anabatala okwu Chineke, ha zigara ha Pita na Jọn. Mgbe ha bịaruru, ha kpeere ndị kwere ekwe ekpere ka ha nata mmụọ nsọ, n'ihi na mmụọ nsọ adakwasịbeghị onye ọbụla n'ime ha. Naanị ihe mere ha bụ mmiri Chukwu n'aha Onyenwe anyị Jesu Kristi. N'oge ahụ, Pita na Jọn wee bikwasị ha aka n'isi, ha wee nata mmụọ nsọ. Okwu nke ose bụ ụwa. Ka ụwa niile tiere Chineke mkpu ọṅụ. Ka ụwa niile tiere Chineke mkpu ọṅụ. Ụwa niile tierenụ Chineke mkpu ọṅụ. Kweerenụ ya ukwe otito. Kwupụtanụ otito ya dị ebube. Gwanụ Chineke, aka ọrụ gị adịka omimi. Ka ụwa niile sekpuoro gị, bịakwa kwee ukwe otito gị. Bịanụ lee ọrụ nke Chineke. Leenụ ọrụ ebube ọ rụrụ ụmụ mmadụ. Ọ gbanweela oke osimiri ka ọ ghọọ ala akọrọ. Ha were ụkwụ kụfee osimiri. N'ihi ya ka anyị ṅụrịa na ọṅụ n'ime ya. O ji ike dị egwu na-achịrụ mgbe ebighị ebi. Ndị niile na-asọpụrụ Chineke, ngwa geenụ ntị ka m kọọ akụkọ ọrụ ebube ọ rụrụ m. Ngọzi dịrị Chineke, onye na-ajụghị ịṅa ntị n'arịrịọ m. Ọ jụghịkwa igosi m obiọma ya. Ihe ọgụ nke abụọ. Ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pita dị asọ dere. Isiokwu:
e mere ka ọ nwụọ n'anụ ahụ, meekwa ka ọ dị ndụ na mmụọ. Sọpụrụnụ Kristi n'ime obi unu, nyekwanụ ya ọnọdụ dị ka onye nwe unu. Jikerekwenụ mgbe niile ịza ajụjụ ọbụla mmadụ ga-ajụ unu banyere olileanya ahụ unu nwere, ma werekwanụ nwayọọ na nsọpụrụ kpee ọnụ unu. Mekwanụ ka akọ na uche unu dị ọcha, ka ọ ga-abụ mgbe ndị mmadụ na-ekwutọ unu n'ihi omume ọma unu jiri biri n'ime Kristi, ihere emee ha n'ihe ha na-ekwu. N'ihi na ọ ka mma ma ọ bụrụ uche Chineke ka unu hụ ahụhụ n'ihi na unu na-eme ezi ihe, karịa na unu hụrụ ahụhụ n'ihi na unu na-eme ife ọjọọ. N'ihi na Kristi nwụrụ n'ihi unu. Ọ nwụrụ naanị otu mgbe n'ihi mmehie unu. Onye ezi omume nwụrụ n'ihi ndị ajọ omume, ka o were dugara unu Chineke. N'ihi na e mere ka ọ nwụọ n'anụ ahụ, ma e mekwara ka ọ dị ndụ na mmụọ. Okwu nke ose bụ ụwa. Ekele dịrị Chukwu. Onye nwe anyị Jesu kọwara anyị okwu gị nke ọma. Mee ka okwu gị na-amụnye ọkụ ịhụnanya n'obi anyị. Onye nwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ụmụazụ ya, ọ bụrụ na unu hụrụ m n'anya, unu ga-edobe iwu m niile. Aga m ekpekwara Nna m, ọ ga-enyekwa unu onye nkasi obi, ka ọ nọnyere unu ruo mgbe ebighị ebi. Onye nkasi obi ahụ bụ mmụọ nke eziokwu, onye ụwa na-apụghị ịnabata, n'ihi na ụwa adịghị ahụ ya, ụwa amaghịkwa ya, ma unu ma ya, n'ihi na ọ nọnyere unu, birikwa n'ime unu. Agaghị m ahapụ unu dịka ndị na-enweghị nne na nna, kama aga m abịakwute unu. Ọ fọdụrụ nwa oge ntakịrị, ụwa agaghị ahụkwa m ọzọ, ma unu ga na-ahụ m, n'ihi na ana m adị ndụ. Unu onwe unu ga-adịkwa ndụ. N'ụbọchị ahụ unu ga-amata na anọ m n'ime Nna m, marakwa na unu nọ n'ime m, mụ onwe m anọrọkwa n'ime unu. Onye ọbụla natara iwu m na-edebe ha bụ onye hụrụ m n'anya. Onye hụrụ m n'anya ka Nna m ga-ahụ n'anya. Aga m ahụkwa onye ahụ n'anya, bịakwa gosi ya onwe m. Oziọma nke ose bụ ụwa.
ụmụnne m na Kristo todorenu Jesu na ndụ ebe amem onye jisi ike olua na eze onye gbakọtaghalụ nwanne ya enyelu ya aka n'ọmalịcha obere ukwe ekwepụtala nkịta anọ m n'etiti unu udo dịla unu. I am in your midst, let peace be upon you. Udo dịla unu. Ihe a bụ okwu nkasi obi, ihe a bụ okwu agbamume, that the Lord is still with us, that the Lord is in our midst. And so iji were okwu obere okwu Chukwu m ga-ekwu tata, aga m achịkọ ọnụ na the theme of my little reflection bụ I am strong. I am strong. Ike mmadụ na-enwe bụ ike mmadụ nyere onwe ya na n'ike Chineke nyere ya. Atụ achọrọ m ebe ọbụla ị nọ kịta na-anụ okwu n'ụwa, achọrọ m ka ikwu onwe gị that you are strong. Kedu mgbe mmadụ ji ama how strong he or she is? It is in the absence of normalcy. Ọ bụ na ihe na-aga ọfụma, everything na-aga, ịma ama ihe nọ gị n'ime, ịma amakwa onyinye Chineke nyere gị, ịma amakwa the strength that you have. Mana when you can only discover what you have is when you lack what you have. Na ọ bụ na nke dị bụ adị pụọ, mgbe aka ị ga-ama how ingenious you are, mgbe aka ị ga-ama how powerful you are, mgbe aka ị ga-ama okwu a Chineke kwuru sị, what is in you is greater. What you have is greater. I am strong. Achọrọ m ka anyị nebanye okwu a based on ihe anyị fụ Philip tata n'ihe ọgụgụ nke mbụ. Ọ bụ na icheta Philip few days ago or few Sundays ago mgbe anyị go maka Philip, agwala anyị na Philip mgbe Jesu na-akọwa maka onwe na-asị na ya na-anakwuru nna, Philip nekata anya sị, nwoke a anyị esogokwu gị so many years, every now and then na-asị anyị I'm going to my father, I am going to my father. Gosizi anyị nna ahụ ka anyị so mali ya ka anyị wee nwee ike kwelu na gị. Okwu wee gba Jesu gari, Jesu wee tụgharịa na Philip anya sị ya, Philip, isogo m for how long? Mana ị marọ nna. And isogo m for how long? Mana ị marọ onye mbụ. Na onye ọbụla fụlụ m afụgo nna Philip. Philip, follow me, because Christ is the light. Now the same Philip who was so confused when Jesus was alive, bụkwazi Philip bịalụ tata na Samaria na-ekwu okwu Chukwu. Ọ bụkwazi ofu Philip ahụ nọ na Samaria na-agwọ ndị ọya, na-eme ka ndị isi fụ ụzọ, na-eme ka ndị ogbi kwuba okwu, na-eme ka ndị ngwọrọ gaba ije. Because he moved from the arena of weakness, he moved from the arena of fear into arena of strength. Because your strength flows from the Lord. Who is Philip today in our midst? Are you Philip of today, or are you Philip of yesterdays? Ibu Philip who has discovered the strength in him, or are you still the weak Philip? You are strong in Jesus. You are strong in Jesus. No matter what you're passing through, no matter how difficult it is, inwere ike ahụ si na Chineke abịa. And no strength ahụ bụ ihe move Philip today. Philip forgot his past. Philip forgot his travails and difficulties and showed so much strength. Abịa n'ihe ọgụ nke abụọ, Peter dị asọ wee sị, gwa onye ọbụla ihe ọ ga-eji wee nwee nchekwube siri ike, hope. Your life becomes meaningless
na ọ bụ na ị nwere hope. Ọ bụ hope a ka Philip nwere mee Philip ji wee move mountains because he had hope that Jesus is coming and that Jesus is with him. Situation I know keta is a situation that seemed hopeless. But you have hope because you have Jesus. You have hope because you have Jesus. Yes, they make you feel hopeless. But you have hope because there is Jesus. And that's why you are strong. Abia n'oziọma egosi anyị n'ụzọ pụrụ iche mgbe di nwere Jesu Kristo na ntụ ndị ụmụazị ya na ihe ndị mmadụ ga-eji wee ma na unu fụkwazịrị m n'anya na unu fụkwazịrị onwe unu n'anya ma unu na-edobe iwu m. O wee kwuo okwu gbara ọkpụrụkpọ sị na adị m ahapụ unu tata dịka ndị nwụrụ nne na nna kama na aga m enye unu mmụọ nsọ m, the Spirit that will strengthen you, mmụọ nke ike. Mmụọ Chineke ahụ na-edu anyị niile. Akwụkwọ nsọ sị, the Spirit of God is upon me. N'ozipụgo m ka m jezielu ndị ogbenye ozi ọma. That Spirit is your strength. And with the Spirit of God, you are strong. You are strong. Enwere ike mara m ihe bụ your area of weakness at this point. Enwere ike ịdị go frustrated about life. Ụfọdụ n'ime anyị ekpuchigokwa onwe ha akwa because of bad experience. Ụfọdụ n'ime anyị nwere ụmụnne ha ndị nwụrụ anwụ ebe a ma ọ bụ ndị enyi ha. And that has become a source of frustration in their lives, that they have lost hope. They have lost strength. Ụfọdụ nwekwazịrị ụmụnne ha ndị nwụrụ anwụ na Nigeria ma ọ bụ nne na nna ha nwụ na Nigeria. They can't even travel home. They can't even do the burial. And that became a source of hopelessness. Ụfọdụ nwere ike bụ nyanya. Ụfọdụ nwere ike bụ na-achụgo ha n'ọlụ, source of livelihood, sense of fulfillment as a person. This may be the areas of weakness for you at this point. But I can work eziokwu. These areas are the areas the devil wants to present to you so that you become weak, so that you lose sense of belonging. For the wakeable financial difficulty, how to propel through these difficult moments. It is difficult. It is hard. But what is in you is greater. You are strong. You are strong. You are strong. Your weakness starts when your inner self is defeated. But when you tell your inner self that what is in you is greater, that you will push through, surely you will push through. No matter what it is, time heals every wound. Tell yourself today that you are strong. Tell the person by you today that you are strong. Open your mouth from that weakness situation. Today, I am strong, no matter the travails, no matter the difficulties. Ka mmụọ nke Chineke nke ga-anọnyere anyị nke ọma arapụnata ka anyị bụrụ orphans bịa nọnyere unu niile in every situation, in everything you are passing through. Let His strength be upon you so that your strength will come back in Jesus' name. Amen. Ekwe n'otu Chineke na jike niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, n'otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ
nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu. A mụrụ ya mụ, eme ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, o rọgoro n'eluigwe, nọdụ n'aka nri Chukwu. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye na na-apụta, onye a na-esekpụrụ na-edukọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwelụnụ, ụmụnne m na Kristi, ka anyị kpee ekpere n'ụzọ pụrụ iche maka ndị ndu nke nzukọ nsọ Katọlik, bido na pope anyị na bishọp anyị bụ Nicholas, na ndị ụkọchukwu na-enekwata anyị anya, Fada Cosmas na Fada Jose, na ndị ụkọchukwu gazuru ụwa niile, ndị brothers, ndị sista, na ndị na-alụ ọrụ na nzukọ nsọ nke Chineke. Ka Chineke onye fụrụ anyị n'anya nyekwazị ha amamihe, nye ha ngọzi, nye ha udo. Anyị arịọ gị, biko dị nwe n'anyị. Ka anyị kpee ekpere maka ndị na-elekọta ndị nyanya niile, ndị doctors, ndị nurses, all the first responders. Ka Chineke onye fụrụ anyị n'anya na-echekwaba ha, nyekwazị ha obi ike nke ha ga-ejiwe na-alụ ọrụ Chineke ranye ha n'aka. Anyị arịọ gị, biko dị nwe n'anyị. Ka anyị kpee ekpere maka ụmụnne anyị ndị rapụgoro ụwa n'ụwa, ọkacha ndị niile anyị kpọrọ afa ha n'ụbọchị tata: Azodo Njọkụ, Leonard Nwalozie, Ifeanyị Nwachukwu, na ọtụtụ ndị ọzọ niile ndị anyị echetaghị ịkpọ afa ha. Ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa. Ka Chineke nyekwazị mmụọ nke mmụọ nke nwere onwe n'isi ndị niile nọ na nyanya, ka ọ zọpụta ha na nyanya ha niile na agbụrụ niile nke ekwensu. Anyị arịọ gị, biko dị nwe n'anyị. Ka anyị kpezie ekpere maka anyị niile, ndị ụka ndị Igbo niile ebe ma ebe anyị anọ, na ndị ụka ndị St. Clement Pope, ndị ụka ndị St. Fortunata, ndị ụka ndị St. Paul's, ndị ụka ndị St. Benedict, ndị ụka ndị Bronze, na ndị Igbo niile ebe ma ebe anyị anọ na Amerịka nwa na Naịjirịa. Ka Chineke onye fụrụ anyị n'anya kasịa anyị obi, nye anyị mmụọ nke ike, mmụọ nke anyị ga-eji wee na-anagide n'ọnọdụ niile nke anyị fụrụ onwe anyị n'izu n'ụwa. Anyị arịọ gị, biko dị nwe n'anyị. Ka ọ natazie isi a na runye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe ndị a niile ka ayọ ma kwenye ga-emela site na Kristi onye nwe anyị. Amen.
rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Chineke nna ji ike niile onye ebere, biko were ahụ n'ọnwụ nke so otu nwa gị bụ Kristi mee ka ihe anyị na-eme na-amasị gị. Ahapụ naanị anyị apụghị ihe ọbụla dị mma. Biko mee ka aja nke a zuru oke wetara anyị ebere na ịhụnanya gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Mwenite n'obi enu. Anyị nye n'ụdị nwanụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile, o sebụrụwa ma ọ kacha mkpa n'oge ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ aja. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa sị na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka wee nara were achịcha, nye gị ekele na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya unu niile. Nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị, na-edo gị ebube, site na Jesu Kristi nwa gị.
ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Wisdom, thanksgiving, and honor, power and might belong to God. Nna anyị nọ n'eluigwe, otu dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme eme n'igwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara mmehie anyị dịka anyị siri gbaghara ndị mehiere anyị, ekwela ka anyị kwenye na nla anyị, ma zọpụta anyị n'ajọ ihe. Amen. Zọpụta anyị na-arịọ gị ose bụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, nene unu nwa atụrụ nke Chukwu, nene onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Dị nwenụ etosiro nke ịbata n'ime olu, ma mkpụrụ azụ ụkwụ na mkpụrụ obi ndụ. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile ruo na ndụ ebe. An act of spiritual communion. My Jesus, I believe that you are present in the most holy sacrament. I love you above all things, and I desire to receive you into my soul. Since I cannot at this moment receive you sacramentally, come at least spiritually into my heart. I embrace you as if you were already there, and unite myself wholly to you. Never permit me to be separated from you. Amen. Jesu gwara anyị niile ga-enwe ndụ ọkpụ, bịanụ ka anyị sobe ya. Olili dị asọ n'eluigwe n'ụwa na-emekọrịta.
Ka anyị yọọ ayịyọ. Chineke pụrụ ime ihe niile, nna ji ebighị ebi, ekwadola anyị maka ndụ ebighị ebi n'ime mbilite n'ọnwụ Kristi. Biko mụbaa n'ime anyị mkpụrụ ọgbụgba ndụ nke mbilite n'ọnwụ Kristi, hụnyekwa n'ime obi anyị ike sitere na nri nke nzọpụta anyị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Amen. Ya sị nke m chetakwala onye ọbụla na bido n'izu ụka a na-achọ egwu kịta na anyị na-enwezi aja misa n'asụsụ Igbo n'ụtụtụ ọbụla Monday through Friday na 11:30. Ọ na-apụta n'ihe onyonyo nke Diocese Brooklyn a na-akpọ Net TV. Ụfọdụ ndị nwe Spectrum, ọ na-apụta na Channel 30. Ndị nwekwanụ Fios Verizon, ọ na-apụta na Channel 48. Ọ na-abụ na 11:30 ụbọchị ọbụla Monday through Friday. Nke ụbọchị ụka na-apụtakwazi n'ihe onyonyo nke ahụ na 4 p.m. ụbọchị ụka ọbụla. Ya bụ na ị nwere ike ịkasịkwa nke a ịkakwa ha niile n'ụka dị eju afọ. Ọ bụkwazi ndị fada ndị Diocese anyị ka m chịkọbara ọnụ, ndị ụkọchukwu niile nke Diocese of Brooklyn ka m chịkọbara ọnụ, ka onye ọbụla na-eje na ya bụ ihe onyonyo a na-akpọ TV wee nwee ike soro na-achụ nyaba àjà, wee na-akọwakwazili ndị mmadụ maka Chineke, iji wee na-agba anyị ume, iji wee na-eme ka anyị siwanye ike etu anyị kwesịrị ekwesị. N'aba m ekenezi onye ọbụla na-ayọ ka Chineke gọzie anyị, na-ekenekwazi ụmụnne m ndị na-enyere m aka maka nnukwu ọrụ nwa for their sacrifices. Chineke gọzie unu niile site na Kristi Onyenwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile efula anyị n'anya gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo, ka anyị nabazie n'udo.